akpọkugo ndị otu Kristi ka agbasie mbọ ike hụ na enwere ezigbote udo na mkpezi na mmekọrịta n'etiti ha na mmadụ ibe ha nakwa Chineke dịka ndị ụlọụka St. Thomas Aquainas Catholic Parish GRA Ọka sonyere ndị otu Kristi n'ụzọ pụrụ iche iji wee merube emume ụbọchị ezi Fraịde nke ha merubere n'ụdị ihe nkiri ejije ka Kenechukwu Chukwudị kọtapụrụ gị akụkọ a. Ọ bụ nnekwu ihe anya mmiri na oge ndị ntorobịa St. Thomas Aquainas Parish nke dị n'Ọka mere ejije ọnwụ na mbilite n'ọnwụ Kristi nke wetara na njedebe ọlụ ya n'elu ụwa. Ihe ejije ahụ bụ nke bidoro oge Jesu na ndị otu ya na-enwe mmekọrịta ebe ọ gwara ha na onwe onye ga-ele ya yana ihe ndị ọzọ dịkwa n'iru. Onye bụ vika nke parish ebe emere ejije ahụ bụ Reverend Father Clement Igwebe, onye bụkwa ya nọ n'isi emume ngaghari nke obe na parish ahụ nke emekọrọ ọnụ tinyere ejije ahụ, kwuru na ọ bụ ihe mgbagwoju anya eji akpọ ụbọchị ahụ Good Friday, mana ihe Jesu Kristi wetara anyị bụ ụmụazụ ya site n'ọnwụ ya bụ ihe mere o ji dị otu ahụ, nke ọ gbakwara ndị otu Kristi ibi ndụ ịchụ àjà dịka Jesu Kristi si gosipụta. Onye bụ kọmishọna na-ahụ maka alụmụlọ bụ Maazị Paulinus Onyeka, onye bịakwara mmemme ahụ, kwuru na ụbọchị ahụ bụ nke na-akpọkwu ndị otu Kristi iche echiche ka ha si ebi ndụ ha ma chetakwa nnukwu achụmaja Jesu Kristi chụrụ maka ịtọrapụ ụwa. Onye ọzọ bụkwa onye otu Kristi na parish ahụ bụ Odoziakụ Uju Ifediba kwuru na ụbọchị Good Friday yanakwa emume nke Lenten season bụ nke na-echetara ma nyekwara ndị otu Kristi aka ịma ka ha si azọnye ụkwụ na ibi ndụ ha yanakwa inyocha onwe ha na ihe niile ha na-eme tinyere iso ụzọ Kristi ma makwa na ọnwụ bụ ihe na-echere onye ọbụla nke ha kwesịrị na-agba mbọ ị na-ebi ndụ na-enweghị njọ. Otu onye sonyere na ihe ejije ahụ, Nwaada Chidera Ifediba, kwuru na isonye n'ihe ejije ahụ bụ nke nnukwu ihe obi umeala nyegara ya yana ihe aṅụrị igosipụta ka Jesu Kristi si taa ahụhụ nke obe ya, nke o jikwa ohere ahụ kpọkuo ndị otu Kristi iji oge emume Lent idozi ndụ ha ma nwee mmekọrịta nke pụrụ iche ebe Jesu Kristi na ndị otu Kristi nọ. Ihe ejije ahụ bụ nke bịara na njedebe oge akpọgbu Jesu Kristi n'obe yana ndị ori ndị ọzọ nke o mechere nwụọ n'obe, nke ndị otu Kristi na-atụ anya ya na oge ebinyi na ụbọchị Easter Sunday. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.